Aye. Cha. Oh body. Akani kupa na shache jemeze lowa. Ojime. Onye chimere zo mere ya bo. Shakama. Ije. Mega bitile. Shanje. Shagama. Onye chimereze omekwa na ya bo. Aha. Acheje mezeda. Onye chimereze kwanyela yugurula ya nyo. Origizi boba. Acheje mezeda. Onye chimereze kwanyela yugurula ya nyo. Origizi bogaranya. Acheje mezeda. Onye chimereze kwanyela Shakama. Ngomare mma pata hemere ndiko shache de panese lo Onye chimereze kwanyela yuguru Abode Oriziku Abangojime Acheje meze nwanne m Oweri mrana sacheje mezewe Acheje meze na lowere Acheje meze n'obodo oyibo Acheje meze nwanne m Onye chimereze kwikpala yugurula ya ni Origizi bogaranya Acheje meze da Onye chimereze kwanyela yugurula ya ni Deni mo kwikpala yugurula ya ni Ngamare mma ye Onye chimereze kwanyela yugurula ya ni Yopano chimereze kwikpala yugurula ya ni Ahubode Ije Shakama Wuku ikwe Awa nwanyị ji muti ibe ya o Onye feze eze na-eru ya aka Onye bara eze kwanyela ya ugurula ya no Origizi bogaranya Acheje mezeda Ndomare mma Oshimekele no na groma Mahani kwuru onye feze ziru ya kano Onye chimereze kwanyekpala yugurula ya ni Origizi bogaranya O nwere ndị dara ahụ kpatego Onye mara na chi nwere ndị dara ahụ kpatego n'elu ụwa Acheje meze nwanne m Magi onye chimereze kwikpala yugurula ya no Origbahizi bogaranya Shakama Onye chimereze kwanyela yugurula ya no Oriziku Ndobe kelela mo Acheje meze Alowera nyo Onye chimereze kwanyela yugurula ya no Oriziku ba Shanje Achineke jemekwana eze ụwa Ezebo Ana m ekelekwanu His Excellency Deputy Governor of Imo State Eze mmanụ mere Ya gajielago Onye eze ọ gara ela gị mma o Onye eze Eshi m ekele gị na grụmanụ Ebe mana sachi ga-eme gị eze Ịmana ịmara na asị m ekele ndị baraba na grụmanụ Olekwanụ maka Injinia Jen Ezigbo nwoke ọmarị ma nwafọ Mbaise ya gajiela gị Chineke ga-eme nna gị eze Ọhụgbọdị mana ekelekwanụ barista esi egwu nwafewe makara ka ya gajiela go Chineke mee nna gị eze Cha Onye chimereze o mechala ya Onye chimereze ya nwe mgbarịma Ma chimela gị eze cheki akwanụ nwanne gị Chinamela gị eze cheki tandenu gị n'azụ Emala sacheje meze Onye chimereze kwanyela ya ugurula ya no Origizi bogaranya Shakama Onye chimereze kwanyela yugurula ya no Oriziku Ndobe kelela mo Alowera nyo Onye chimereze kwanyela yugurula ya no Oriziku ba Elekwanụ maka ma ebocha Ifeko Aka na-emebe akwụkwọ mara mma Nwafọ Enugu steeti ya gajiela gị Achineke ga-eme nna gị eze Ọkwa ya chairman ụmụ Enugu steeti nọkwa na South Akwago ego
yagajo elekwanụ maka ike brother nwafumonyukwu ike duru ndị ama ike na meze nwa Jizọs ekelekwala isokwa n'aka ji akụ n'ala Umonyukwu ya gajiela gị ekele kelela m ọkụ nọ nso ezigbo nwanne dị na mba aka na-emebe kemikalụ rị ma ọ nọkwa n'ala Eko ya gajiela go elekwanụ maka demezie ezigbo nwoke ọmarị mma meze nwa Jizọs ekelekwala ọgbala yuburula ya ni ana m ekelekwanụ ndị Lovely Sisters Association anụ karako elekwanụ maka president Lovely Sisters Lolo Uchere Emara ezigbo nwaanyị ọmarị mma meze nwa Jizọs ekelekwala ịkaraka elekwanụ maka vice president Lady Grace Nnawuchi CLO Owerri Municipal ezigbo nwaanyị ọmarị ma Chineke ga-eme nna gị ezi Chakama ameze nwa Jizọs abịa ha n'ọzọ Shagama cha ndọma bịa lemo ọhụgbade ije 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 bịa lemo bịa lemo bịa lemo egwu ebirila ọkụ bịa lemo bịa lemo bịa lemo egwu anyị ebirila ọkụ egwu aje nwa aṅụrịye egwu aje agba n'oro egwu aje egwu ndị karaka ya taa ịmashobirila ọkụ egwu aje nwa aṅụrịye esampe n'ala Owerri ọwa egwu ndị karaka ya ịmashobirila ọkụ egwu aje dị mma ya n'ala Owerri onye here mma ya bịa gbara egwu mee eze nwa Jizọs ama abụ apalila m egwu mee eze nwa Jizọs nje nwe na aṅụrị ịmashobirila ọkụ bịa gere m Shagama egwu a na-ebirikwa n'ọkụ ije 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 cha ndọmarị mma ye apalila m egwu mee eze nwa Jizọs ama akpụ ebirila ọkụ cha onye he mụrụ ma ya kwa biko bịa gbara egwu mo apalila m egwu mo ekwa otile ọkụ Uchechi n'ala Owerri enwere ndị kara aka bịa gbara m egwu me chekwa na ebirila ọkụ da ndọmarị mma ekelela m meze nwa Jizọs ama akpụ chekwu mebirila ọkụ da onye he mụrụ mmanụ ya biko kwala ka bịa gbara egwu mo apalila m egwu me apalila m ha bịanụ lemo bịa lemo bịa lemo egwu anyị ebirila ọkụ bịa lemo bịa lemo ndọmarị mma egwu anyị ebirila ọkụ bịa lemo n'ala Owerri anyị lee ala Imo steeti chegbu anyị ebirila ọkụ ndị karaka ashimekelela m eze nwa Jizọs ama akpọ egwu anyị ebirila ọkụ egwu anyị ebirila ọkụ egwu anyị ebirila ọkụ ọzọ egwu aji moro egwu aji enwe na aṅụrị daa egwu anyị ebirila ọkụ ọzọ ashimegwu anyị ebirila ọkụ n'uwe egwu aji moro kemagbo ndị ya mụrụ mma biko bịa gbara egwu meze nwa Jizọs ama akpụ olekwanụ maka Lady Chizọ Okoronkwo ezigbo nwaanyị ọmarị mma meze nwa Jizọs ekelekwala o sokwa na ndị Lovely Sisters Association ma na-ekelekwanụ Sahaba anya dike Chief Executive Officer Paka Limited ịkaraka ụkọmarị mma agajo ndọmekelele me ụkọmakara ka ekelekwala achịmụ meze nwa Jizọs ama akpụ ọhụgbọdị egwu aje nwela aṅụrị
ye egwu njije la satuda jekọrọ m igbo nụkwa n'ebe a ndị kraka n'ebe a ekelela m ịgbanye ebrila ọkụ egwu m ebrila ọkụ da abogo ubongo anyị ye n'ala Owere anyị ye egwajeji ije eje okporo egwajije na Malaysia nwanne m jekọrọ m igbo n'ebe a ọla ndị kara aka n'ebe a yọdụ ala Owere ọwa egwu ebrila ọkụ da bongo Owere anyị egwajigboro meze nwa Jizọs akpalile egwu yo egwu mebrila ọkụ da egwu mebrila ọkụ ayamma obrila ọkụ da egwanye ebrila ọkụ ọzọ ye ayamma obrila ọkụ da egwanye ebrila ọkụ ala Owere obrila ọkụ da anya ọbalele egwu egwu ndị karaka ndị ọma ekelela m ọzọ elekwanụ maka Injinia Jel ekelela m gagbakwana m ịgwamari ma elekwanụ maka Adanne Estezu ya gachiela gị nwanyị ọmarị ma lọlọ Injinia Jel ije shakama ọhụgbọdị si ọhụgbọdị ma na-ekelekwanụ chairman ndị ma United Club Injinia Eze si na mbụ agụmmanụ nwafumejechi ya gajiela gị aka jakụ ekelela m nwafemi ya gajiela gị ọ nakwa US agbago ego nwoke ọmarị mma ekelela m elekwanụ maka ọnkụl ebe ezigbo nwoke ọmarị mma aka na-emebe blọk indọstrị mara mma ọ nakwa na-esisi ro ya gaji ije egwu mebrila ọkụ ọzọ elekwanụ maka oyi wiza ekelela m Nwafemi karaka ya gajiela gị karaka elekwanụ maka mama m njem ọnụ Mami Flozi igolo kachibe ya mma Mami gewere ala ịnọ na site ekelu wada na gbara m egwu omeke ukwu ya rege anyị ameze nwa Jizọs akwarịala ihe ọhụgbọdị ije lekelu wada na gbara m egwu omeke ukwu ya rege Chagama Shande ekelekwa nna m Mr. Bright Ugwu CEO Barre Gas Limited mana ekelekwa n'ụlọ gị Gladys Ugwu anụ sokwa na ndị kara aka anyị ekwu ụmụ Igbo na Abuja na akụkọ ya gaji ala ime owe ebe a na-eri ego kijiri ego ga-akụma ngwọrị obodo ọma ala Owere wee ebe a na-akụ ngwọrị ebe a na-eri ego kijiri ego ga-akụma ngwọrị obodo ọma anyị ala ime okwa n'ebe kara aka ebe a na-akụ ngwọrị Shagama ọhụgbọdị ije Shande ọhụgbọdị megabiti njo jikwanụ m ebe kara aka onye mara mma jikwanụ m ebe kara aka ebe a na-eri ego ashingi jikwala m ebe kara aka onye mara mma goshinu m ebe kara aka ebe a na-eri ego kama jikwala m ebe kara aka ụgbọala Owere nnọmarị mma ekelela m ala Owere n'ala Imo steeti asị gị jikwala m ebe kara aka o nwere mma jikwalụ m ebe kara aka ebe a na-eri ego ngwanụ jikwalụ m ebe kpọrọ mpiri n'ala Owere benefit ya ejinu m ebe kara aka
Chikwala bebe kpọrọ mpiri na Owerri na Imo steeti anyị ashingigoshinu bebe kara aka ebe a na-akụ mgbọrị Chikwala mebe kara aka ndị mara m ekelela m asị m gị Chikwala mebe kara aka ebe a na-eri ego Chikwala mebe kara ebe ndị kara aka ndamegale Chikwala mebe ezigbo nwoke mara ma ebe a na-eri ego ebe ndị ọgba ukwu ebe kara aka Polytechnic wụsọkwa ha na-eje eri o ebe a na-akụ mgbọrị Kinda Palace kpanụ ebe a na-eri ego na Owerri anyị sokwa n'ebe kara aka ebe a na-eri ego Sugarland kpanụ akwa nọ n'ụlọ anyị sokwa sọ n'ebe kara aka Vandal sokwa sọ n'ebe kara aka ala Owerri anyị o sokwa sọ n'ebe kara aka o ebe a na-akụ mgbọrị kama o Chikwala mebe kara aka ebe kara aka Chikwala mebe kara aka ebe a na-eri ego kama o Chikwala mebe kara o so n'ebe kara aka na Owerri anyị ebe niile Chikwala mebe kara aka ebe a na-eri ego elekwanụ maka mimi ebe ọ marị m ebe a na-akụkwa mgbọrị na Owerri taa enwere kpala ebe kara aka onye marị m enwe sọrọ n'ebe kara aka 360 degree ebe ọ marị mma osokwa sọ n'ebe kara aka Saro jointie ebe ọ marị mma ọ nọ na World Bank daa osokwa sọ n'ebe kara aka Saro wiwa sokwa sọ n'oge kara aka mafogbo eme abongo jeruzi ijeda Saro meze nwa Jizọs ekelekwalo ajọnti gị wụdachi na Owerri anyị isokwa sọ n'ebe kara aka amimi sokwa sọ n'ebe kara aka ọ nọkwa n'Seasons Hotel sokwa sọ n'ebe kara aka ebe a na-eri ego Jacuzzi ebe kara aka n'ụlọ ata anyị asị m sokwa sọ n'ebe kara aka ebe a na-eri ego Adereji sokwa sọ n'ebe kara aka ebe ahụ ebe ọ marị mma o sokwa sọ n'ebe kara aka ebe a na-eri Shagama Chimbesi sokwa sọ n'ebe kara aka ọ nọ n'ụmụgwụma ụmụgwụma sokwa sọ n'ebe kara aka ebe a na-eri ego kama Chikwala mebe kara ndị marị mma ekelela m Chikwala eze mebe nwa Jizọs akpalila egwu ya ebe a na-eri ego kama Chikwala mebe kara eze nwa Jizọs akpalila onye marị mma akpalila m Chikwala mebe ego marị mma ebe a na-eri ego echetala m Satule ụmụnne m na-ebe ajụmanụ bụ ebe kara aka mana kpọmanne m gwa ebe kara aka ala Owerri anyị sokwa sọ n'ebe kara aka ajọnti ka nkụ ebe a na-akụ mgbọrị ebe a na-eri ego ala Imo sokwa sọ n'ebe kara aka ebe a na-eri ego kama Chikwala mebe kara ndị marị mma abalịla m egwu Chikwala meze nwa Jizọs ama akpọ ebe a na-eri ego ndị marị mma Chikwala mebe ije kara aka Shakama onye marị mma Chikwala mebe kara aka ebe a na-eri ego kama Chikwala mebe kara aka ebe kara aka na Owerri anyị na Imo steeti Chikwala mebe kara aka ebe a na-eri ashimebe a na-eri ego Chikwala mebe kara ebe kara aka ebe a na-akụ mgbọrị Chikwala mebe ebe a na-erikwa n'ego kara aka ebe a na-eri ego asị m ekelelu papa m ezigbo nwoke kara aka na Chukwu Elder Barnabas Mba ya gajielago akwaji ekwukwanụ si omenala ụkwanụ ugwu nwaanyị na-alụ ọnụ di mekwanụ omenala ikwuliba na gbakọ na soro ya hụrụ ya rakwanụ chosokwanụ na ndị kakwa n'aka omenala bidokwa na kemma gboo Shagama agba ọmacha mma n'ala Ogede ebelebe egbuola ewe ndị marị mma n'ihi nwaanyị ụdị ya onye marị mma agba ọmacha mma
mama na alụkete ebelebe gbola namarịmma n'ihi nini namarịmma nwaanyị wudi chakama ọkwa n'ihi omenala ka ada nne dị jema jekpọ ọkpala ofu nwoke marị mma ya ije chakama n'ihi omenala ka nwaanyị jiri jema dị o n'ihi omenala ka nwaanyị jiri jema dị o n'ihi omenala ka nwaanyị jiri jema dị achịkwa na ọwụ ya nwa nwaanyị ga na-eje n'ụdị o n'ihi omenala ka nwaanyị jiri jema dị n'ihi omenala ka nwaanyị jiri jema dị n'ihi omenala ka nwaanyị jiri jema dị achịkwa na ọwụ ya nwaanyị ga na-eje n'ụdị chakamawo n'ihi omenala ka nwaanyị jiri jema dị o ndọmarị mma n'ihi omenala ka nwaanyị jiri jema dị o n'ihi omenala ka nwaanyị achịkwa na ọwụ nwaanyị ga na-eje n'ụdị o nọba ekelela m n'ihi omenala ka nwaanyị jiri jema dị ọkwanụgo ji mee n'ihi omenala ka nwaanyị jiri jema dị omenala ga-adịgide nụ ndọmarị mma eze nwa Jizọs abịadọla kpọrọ ihe omenala sọ akpọma nwa Jizọs lee bịa kọ nna anyị egwu chei eze nwa Jizọs abịadọla kụma na-egwu nde karaka ọwụsị egwu omenala egwu omenala kara aka egwu omenala egwu ka jiri ọfụma mebe omenala nwa nwaanyị na-alọla di ya ndụ kakara manụ ọwụsa n'ihi omenala ịchọwachijejọkpa ese onye mụrụ nwa na-azụje n'ọfụma gị na-azụje nwa gị ya na-alụ ọdị gị erime akụ nwa chagama ije na nwa ụkwa n'ugwu nọ n'ezinụlọ onye mụrụ akpụfula n'ihi omenala ka nwaanyị jiri jema dị o omenala n'ihi omenala ka nwaanyị jiri jema dị o ndọmarị mma n'ihi omenala ka nwaanyị jiri jema dị o achịkwa na ọwụ ya nwa nwaanyị ga na-eje n'ụdị akwa n'ihi omenala n'ihi omenala ka nwaanyị jiri jema dị o chakama n'ihi omenala ka nwaanyị jiri jema dị o omenala n'ihi omenala ka nwaanyị jiri jema dị o adanne achịkwa na ọwụ ya nwa nwaanyị ga na-eje n'ụdị o adanne ezi nwanne dị ụtọnụ adanne taa akwa n'ihi omenala ka adanne m jiri jemadi dọlọ estes ukwu ya gajikwala gị ezigbo nwaanyị ọmarị mma kama n'ihi omenala ọhịa ebidere mgba gboo gbelu ala ọsa ejikwa eme ya eme omenala bidere gboo akwaso n'ihi omenala ka nwaanyị jiri jemadi omenala ga-adịgide omenala ije na-ekelekwa ndị karaka injinia megabit ya gajielago onye ọmarị mma ekelela m onye akpọmala asị nye gbakpa ndị baraba ọgbojime ọnọkwa kemma gbogbo ije Shagama onye amakpa na agbanyele m ibe ya n'ụkwụ sanje se
eze nwa Jizọs omenala dịkwa n'ụtọ cha dame ga-ekelekwara go ezigbo nwoke ọmarị mma elekwanụ maka okorobịa nọ na Megabe legend ya gajikwala gị okorobịa ọmarị mma ya gajila gị cha ọgbọjime jina aike nwanne m ezigbo nwoke ọmarị mma na Megabe adịla mma o chaka ma o ndọmarị mma amawo ọ bụ ojime omenala rụnọ ndọmarị mma n'eze nwa Jizọs ebe mana o onye ọmarị mma ebe ọma ebe ndị emedere obi ebe omenala so na ndị kara aka taa ọ emeji akwụnụ ije